Ụmụnne m na ụmụnna m ele ọtọ n'ọrụ na nwekwarechi ha nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala n'ugbo. Biko ụmụnne m ịwụrụ nwa agbọghọbịa na-alụbe di bịakete, gị wụrụ nwa okorobịa na-alụbe nwaanyị bịakete, ịnụ ngala na elege m naanị ṅụ ma ote Chineke ṅụchiri ka ịṅụ, naanị ṅụ ma ọchịchọ nke obi ṅụ, mana ọchịchọ ṅụ ahụ wụrụ dat na enweghị iji nwoke eme ọ enweghị iji nwaanyị eme. Jiri nnọọ nwayọọ n'ụra onwe ṅụ. Ọ wụghị iwu na ị ga-alụ di, ọ wụghị iwu na ị ga-alụ nwaanyị. Gị nwere ihe isi nwa nwa ịga n'ije mmadụ abụọ kwesịrị ịgba. Gị na ịga nga ka ịgazi onye lụrụ di ọ ka ịgazi onye lụrụ nwaanyị. Kwanyere onwe gị ugwu n'ihi na in the end you will suffer it. Achọrọ m igbu oge ọnụ. Anụ m otu nwanne nwoke akpọ m na fon, ya sị m nwaanyị mba nnọọ m za. Ya sị m na e nwere nwaanyị somebody hụtere na ọ dịla mature enough na agụrụ ịlụ di agụọ na ya onwe agụrụ ịlụ nwaanyị agụọkwala na ya, na ọ ga-adabara ha, the maturity is there. Na ya laikiri nwa na onye hụtere nyekwere na assurance na ya nwe nwa na ọ wụ ezigbo nwa. Na ya na this lady ekwekwele na phone like ya laikiri ya, like otu ọ dị, like ya ihe niile, na ọ eziokwu o buru ibu but enweghị ihe o mere ya, na ya laikiri ya like that. O ruo na January ya ga-akwụ ụgwọ isi this lady, spend ezigbote ego ụmụnne m, kwụọ ụgwọ isi ya, lụọ ya ote nwoke na-eshi alụ nwaanyị. O mefuo 1 naira, o mefuo half, o spendere millions, lụọ ya lụgba ya ihu n'ihi na ego ji ọlụ, ego nọrọ. Nwoke nwere obi basaa na-eme ihe mara mma ma o jide ego. Lụọ nwunye ya, lụchaa ya, ivu ndị ọnọlụhụ di na ngwa ngwa. Ndị obodo ha ekwuru gawasị ịnụkwa na ịnụkwa bika ha atọ ha anya na ụdị ka ibu nwa ahụ anaburu na time ya na ejie na ọ ka ga-ahụ nwoke ga-alụ ya like that, lụgba ya ihu. Ya lụọkwa ya lụcha. Ya na this lady nọ after emecha na ihe na ya nọ na January, people alaghachiwala n'ihi na first few days of January ka emere ihe. So ya na this lady nọ, somebody akpọ this lady na phone, nwunye ya nọ nta. Nwunye ya si onye ahụ na ya nọ na burial, ya akụja lewe, ya ekwughị okwu. Ọzọ agbaka ọla nzacha ya jụọ ese lee ihe o ji asị somebody onye ahụ na ya nọ burial, na ole mgbe marriage wuru burial. Na ya like hụ dịka shi ọtọrọ, ọ dịkwana necessary why ọ ga-eji asị ihe ọma mere na ọ wụzi burial, ka ihe ọ ga-eji asị na ya nọ na burial. Na nwaanyị lụrụ di ọhụrụ ka kwesịrị ịgbawuru onye kpọọ ya sị na ya nọ edego mee ihe ego na ya na di ya nọ, ya nọ ndị di ya ya nke isi iji burial replace ya this beautiful location, ọ dịkwa mma. The lady asị ya na ya ewere iwe na ihe ejiri gwa onye ahụ like that ka onye ahụ hapụ ịbịa gbawa olu bịa jụọ ya cross question, jụọ ihe mere o ji omeghe ya invite and all that. Ya lecha kọpụrụ ya. O ruo mgbe a na-alaghachi, onye ọbụla laghachiwala back to biz. Ya sị mgbe ya kwado ka ha lawa, ọ sị ya latụwa na ya nwere 1 or 2 things to put into place before na join ya. Yes, okay. Ya lawa. This lady nọgidere na village nọ ha another 1 month before ọ join ya ebe ya bi. Mbata ọ batara, e nwere one woman onye village this lady nkwanụ nwunye. Ha na-azụ ahịa na the same place, mana line ahịa their line of business dị iche. Na the woman busara ahịa na shop, na the woman na-eme ọfụma. Agụ ụmụ Igbo na akaụntụ ego mbute na that area. Nwaanyị ahụ number 1. Nwaanyị a dị very happy that na nwunye na ọ onye village. After introduction ọ dị very happy na nwanne ya nwaanyị. Nwaanyị a sị na ọ na ọ ga-like ime business ya na-eme, na ọ chọta shop na ya ga-eme ya ga-enyere aka, ya ga-ebi ya ahịa ka ọ nọrọ ọfụma na-emeta ego. Na ụmụ nwaanyị village ha na-agba mbọ na ha wa aka na-akpata ego, sọfọ nwanne ya na ya ga-enyere ya aka n'ụdị ọbụla, support ya na ihe ọbụla ọ chọrọ ime ya wụrụ ihe a ga-eme kpata ego business. Obiọma akpacha anya ya sị nụkwa ihe etuge mana nwunye ya jụrụ ajụ kọpụrụ, ọnọdụ ha like ihe na irute, ọ na-achọ the association ya na that woman. Ya sị okay, ebele ha bi n'Owe steeti, n'ebe a na-ajụ oyi dị quiet, na ọ ga-anọli lonely ma ọ bụrụ na ya gawa shop, na ọ bụrụ na ya pụọ n'ụkọtụ gawa, na ọ mechaa ihe ọ na-eme na ọ bịa na shop bịa na enwere ya. Nwunye ya sị enwe ya na shop ọbụla ya na-aga. O ruo ka ọ lọtara ka ya na ya gwurie, ọ sị ya na ya nọ na nsọ ya, ya nọkwara ọ ya ka nọ. Nwunye ya nọ ntara kpoo ya sit here down where that na ya anaghị like communication, na ya anaghị like communication. Abịa nọrọ kpawa nkata kọwa akụkọ na ya anaghị ya wụhụ ụdịrị mmadụ ahụ. Enwe ihe ọ nidere jụọ na ya saa ya
enwe important thing ọ chọrọ ikwu okwu bana bịa nọrọ ọdụ bịa kpawa nkata na ya anaghị like ya ka 1. 2 na ya anaghị like ishia bed because of her body size na kemgbe ụwa ya na ya na like private bed ya na like ishia room or bed with anybody na ya anaghị like ya na ya dị sorry ya jụọ selekwana otu ha ga-eshi na-anọ dịka di na nwunye ọ gwa ya nọ naanị mgbe ya nọ na window period ya ha try ya maka ịtụrụ ime mana ọ na be every night arịgoro n'elu bed na ya anaghị like ya tọọ onwe mbọsị hia ịnụkwa ya nọ na like kwakịrịkwa ịnụkwa ya nọ ihe ka ya na-ekwu n'obi ya sị ngwa ka ya lewe na ya egewe ihe ọkọga okwu ihe ka ọzọ that na ya achọghị ịbịa na shade ya ahụ na ya achọghị ịbịa ebe ahụ ụmụnne m ọ sị ya na-ele nwunye ya ejiri ego lụ ya chọrọ ikwu okwu sị mba na ọ ka gbagotere ọhụrụ ka ewu condition ka ya elewegodi ya nwaanyị mba nnọmza onye anọ ntara sị na ya anaghị like communication gaa nọgide na phone 1 hour plus na-ekwuru nwaanyị nwa agbọghọbịa nwaanyị somewhere onye na-ekwughị nwaanyị na ọ ga-akpagide ya ga-ekwugide na phone mgbe ụfọdụ ọ ga-anọ na phone ya bata ọ ga-anọgide na phone a were earpiece na-awa ọmụrụ ya nri nọrọ na phone a serve ya nri na ọ ga-anọ na phone ahụ ọ ga-ekwugide lakpuo na room ya gbachi ụzọ ọ gwụla aka ha ọ ga-efe ya si ya welcome okwuruzie gawa ya agbakwa nkịtị room ọ gara nga ewere na room ya ebe ọ si ya chọhụ communication achọhụ asọ ya na like ishia bed with anybody ya na like ka ya na like cause room ọ gara ga ewere na ya ebilite ebe 3 o'clock 1 o'clock ị ga-anyụ mamịrị ọ nọ call with that same lady na ya ebilite 2 o'clock ị ga-anyụ mamịrị ọ nọ call with that same lady na mgbe ụfọdụ ọ na-asị the lady n'ihu ya ọ ga-emewe call na-asị the lady nne lienu nne o bikozianụ lielu nne o bikozianụ biko ana m arịọ gị arịọ rienu nri ọ wụrụ n'ọnwụ ka m nwụrụ bikozianụ nne m o biko lienu nri ọ jụkọta opetigide this person ya agboja gị ya one day so onye ị na-agwa ihe a ọwọwụ ha adọt ya sọ wa adọt ọwọlụbedi ya sọ lụla di hapụ ya na ma ọ ga-eri nri ya nwụọ ọnụ ma ọ chọghị iri nri ya gụrụ gugbuo ya a na-arịọkwa adọt arịọ rie nri ọ si ya from ihu ya gbanwee ya jụọ esi lụta ọ ga-esi nọrọ n'ụlọ di ya na-arịọ nwaanyị rie na ya nwanwụ di ya na ọrịọla rie nri na attention ọ na-enye that lady this same lady na ọ dị too much na ya ọ dịwala ọchị okwuwele ihe ọ na-emezi iwuzi iji earpiece aza call ọ lakpo na ọ ga-ehi ụra ya na the same lady nọ na phone ihe a ju ya anya ya were phone kpọọ the lady hụtere elu na ya lekwe ihe ya na-ahụ lekwe ihe ya na-agabiga ya jụọ the lady sị otu o si kpọrọ nwanne ya ọ ma na ọ na-alike nwaanyị ọ naghị eme ihe nwoke kpọọ ege ya gaa wụrụzi onye ga-alụrụ lele dewe n'ụlọ for what ọ jụọ na nwanne ya nwaanyị lele na no ka ya jụkpọgodo ụmụnne ka ọzọ ya nọbekwata such history ya akpọ ka ọzọ sị na na that lady ahụ a na-ekwu okwu ọ na-akpọ na phone mgbe ọ bịara n'ụlọ na ọkwa ụta ka ya na that lady na ha na-ehi ụra na ọkwa call ya na that lady na ya suspectịrị na enwere ihe gaga n'etiti nwanne ha nwaanyị na that woman ọ ga-anọgide na call na call 3 hours na ọ na-ehi ụra ọ na-anọ call with that lady 24 hours na ya ahụbeghị ihe ka mbụ na di ya complain na ọ sị na ọ wụ lele ya wụ ya nwa na ya agaghị doubt ya ihe nwanne ha nwaanyị ọ kọgara nwanne ha nwaanyị ka e nwetere anọ n'elu ya nwanne ya nwaanyị ahụ akpọ ya banwere jụwa ya ụfọdụ ajụjụ ọ jụrụ ya sị ịlụwakwa dị lụcha sị na gị na di gị na-agwa nwata nwaanyị nwa gị na ya na-ekwu na fonu na ịnọ na beria na gịnị jee ihe wu kemgbe ka bitere ọ ya ka abụọkwara ụmụnne ya bakwara bacha ya ebuli akpa ya na ya na-eme travel chiri ime travel o mere ọwa ebe na ke that same lady di ya nọ ya wo di ya dịka ọ dị ha wee na nwere ihe mege nwunye emege uti nwunye ke otu aka o si eme travel ọ lawa ahụ village ya eburu akpa gawa na ke this woman gawa n'ụlọ nwaanyị agashaba ige na ya akpọla ha sị ha biko na ya alụjuole mere ha mara ihe ya mefuru ha kpakalata ego kpa ya n'aka n'ihure ka na ọ dịrị ya too much somebody ka lụrụ nwaanyị na January ya nọ 1 month na village gbagote nye condition were 1 room ka ede nwere onwe na ya agaghị agbaghali na the deceit na ọ dịrị ya too much bụ ụmụnne ya onye ihe onye azụ ha adade ya na-abara ya onye aba na ya agwala ha the lady anọzi n'ụlọ Igbo buola akpa ya ọ finally ọ lakwuru onye ọya na ya abụọ ihe a na-ekwuzi okwu ya na wota eshi abalansi ya ego kpakọlata ego echekọ ya ọnụ 1 naira ga-apụ nwanne nwoke sị na nsogbu anụ na-enyetụ ha time
ụmụnne m na n'ahụ ịma na gị na nwoke a ga-ebili gị na onwe gị n'ohuru na ọgbanụ ị na-ahụta onwe gị asị nwoke enweghị iji nwoke metụ gị aka ya na-agbanwe agbakọ ugwu ị na-ahụta nwoke asị the guy man ibe ṅụ even though n'ụwa hụrụ gị asị nwaanyị ịnọ n'ọnọdụ nwaanyị mana n'ime onwe gị mmụọ gị nọ n'ime na mkpebi ṅụ na ụdịdị ṅụ chi ṅụ jiri ka ṅụ na ị na-ahụta onwe gị na nwa iwu nwoke ị nọrọ onwe gị ịlụhụ di ọwụhụ by force atrayịla ịbaiga na marriage abụghị ebe a na-aga agbakọ nkusa gị ewurụkwanụ nwoke ịma na enweghị iji nwaanyị eme ị na-alike bone to bone ayọ ntụ ayọ nọ kpukiri asụọ ya ada kpọkpọkpọ asụ ya ebe ọkpụkpọ asụ ya ebe ọkpụkpọ amaghị ga amapụtashi ọ wụta ị na-eshi alike ya enweghị iji nwaanyị eme don't like it soft ị chọrọ ya ayọ ntụ ayọ nọ bone to bone ọkpụkpọ to ọkpụkpọ kpọkọkpọkọ akọ ya dị ada akpọm ebe asụ ya isi ebe ya da akpọm ebe mgbe ị chọrọ ebe ị ga-akpọhie amụrụ kpọhie ya ị gaga ọrọchi tezu ahụ elekwenye dị n'idi ị ga-ekwu okwu ị na-elụ nwaanyị ihe gị alụrụzie nwa agbọghọ obi ibe gị na ya nọrọ n'ime obodo nwaanyị na-eleta na-ahụ na ewu di ya gụnwa na-ahụ ya na ọ nwa agbọghọ ibe na ọ na-abụ ọ chọrọ ofu ihe ọ na-abụ ọ chọrọ nwoke ịchọrọ nwoke ka eze dị n'idi na ị gara aga lụrụ nwaanyị na-emekasị onwe oyi bụ ịza onye nọ na marriage nụrụ ebe ahụ na-aghala gị lee anya cheki naanị gị ma otechi ṅụchiri ka ịṅụ marriage awụ by force that is one thing you have to understand marriage awụ by force ma ịlụhụ di ma ịlụhụ nwaanyị ọwụghị iwu eji ṅụ enweghị gasị ṅụ pụọ n'ụwa na gị pụọ because of ejighị dị hụ no mana ọ ga-awụ ihe mwute na ị gara aga lụrụ onye na-achọghị ihe ị chọrọ onye na-awụ otu o si ụwa si makọrọ gị na ya abụọ gị ga lie ya into marriage unu enwe well established marriage ịbazie na the marriage gị na-akụ akụ emekasị onwe gị oyi edisgrace onwe edisgrace ya ọrụkwahụ mma onye ọbụla cheki onwe gị marriage awụ by force lekwenụ marriage alụrụ ka January just January di gị ikpebi ahụ na ikpebi swidi gị nọrọzie na fon gị na-akpọ nwaanyị ibe ṅụ swidi darling arịọ rie nri marriage ị ka alụcha woo ị gara beri ahụ you can imagine that nke a na-eme ka nke nwaanyị ka dị worst ya na nwoke na obigidere ya atụrụ ime mmụọ nwa ọ ya ahịa na ma di ya nwụọna ka o nwee ike mee gịnị nwee freedom because ọ na-awụ ihe yuzo onye ọhịa na ha mụcha nwa wụrụ nwoke ka ọrụ nwaanyị ha yuzo onye ọhịa na ha mụcha nwa the next thing ha plot ọnwụ onye akwa gị n'ụzọ ị na-awụ ọwụzie nwoke gị narị ọ ga lụgharịa nwaanyị asị enwezi ihe eji nwaanyị eme na nwunye ya nwụrụ anwụ nwekere ya obi na ịhụnanya nwere nwee nwoke nwaanyị ga-arụ ka nwunye ya ebe ọ mụọrọ na ụmụ ka ya zụwa ụmụ ya ị gaghị ama na ọwụ enweghị ihe nwaanyị ahụ ya kwapụrụ ya n'ụzọ nwaanyị dị sam ịma na nweghị iji nwoke eme gị yuzucha nwoke ahụ mụcha nwa gị were ọgwụ nke tire ya nwụọ ntụrụ gị echi agha ha na-akpọ m wido na onwe ya ga-ama na ewo ewidowa o jogburu dere na njọ ma ị chọghị ma ewughị onye nwoke naanị gị ma ote eshiri ka ịṅụ obi gị anọ dị ya ahụ gị anọ dị ya ọchịchọ gị anọ dị ya gị sere mmadụ to come and join you on a long journey ịma na ị ga-eso ya agba ya o jokwara njọ jogbu dere na njọ ọ nga ọha nọ n'ọnụ udo dịrị ọnụ